Hey, I'm saying even those they are like also. Ipotopo. Ogene be ha. A na-ekwu ọnwa ka a na-ekwu ibi ejekwa na-agwa boyfriend ndị mmadụ okwu enyi ha maka why the boyfriend vani dilena anyụwaga na so vani dilena anụwaga diluno iburu onu a wee jee na-aja agwa boyfriend ndị enyi gị nwaanyị chọzi ka okay meanwhile ọ bụrụ na ji but let me see your view na this okwu Ima ebido sharam di okwu from mgbe ibidolia shedi aka need matter some things. It's a very simple scenario. Okay. Inwe girlfriend ya na anaghị for 6 years. Anọkọta ebe a nọ na-aṅụ nkwụ. Ọya nwaanyị say you want see my boobs, you want see my boobs. Anọkọta ebupụta agha tawa gosi oke mkpichikwa nekwa m girlfriend ya anya. Girlfriend ya si okwu ochi ya na-enwere nwe much. No complain. So ihe oke mkpi na-adịzi bụ biko achi imeri ya bonanza. Ka ọnya nọrọkwa ka o si nọrọ because ọ chọọ ka ọ bụrụ na ọ bụ mugu achi imeri gị bonanza a na-eme gị promo bonanza enyi nekwa bonanza ije kụpịa aka na-eme but na ya mo feel kwani ya o trap kedu okay gero onye na-set the trap onye nche wata the person na-akwa ya leala enyi nwaanyị ya nwaanyị ka ọ just onye n'ọlụ enyi nwaanyị ya ya dịkwa na mma Mbanu ife abụ na ezigbote trap now unless mozikwa fan as in yana the girl fan alam as in ha na-enwebe extra partner na fan ala understandable ndị ndo Igbo na-akpọ ndị na-eme threesome ọ bụ na ihe ha na-aghọta yes ndị ọcha bụ ihe a na-agwa gị ya ndị ọcha onye ọcha na-agwa m ha yes ezigbote oke mkpi onye ọcha ihe njigoro lakịrị ma bụrụ ọsị m you see me at 58 I don't need Viagra. That's to show na gbaga gbami aka kwụ ọfụma nwoke ra ka ukwu isi isi gị na nwoke just see me at 50 I don't need Viagra. O kwutara the thing nsi oke aghọtago m ihe na-eme maybe na ọya nwaanyị ejego kọọrọ ọya nwaanyị na nwoke zuru ife eji nwoke eme onye nke asị ka ọ ga test chalụ but nwoke chie ma una chi eme bonanza una de ebe odi bonanza were eziokwu but him no nwanyị dịkwa na na-eke fa na-eke without as in no worry ife gbasa ha whether in a relationship or anything because ọ bụrụ na bonanza no fakebe ma ọ bụ na ha chi eme bonanza nya kebe ya lite oke lulia na n'otozuru ife ji nwoke eme ọkwa ya jụọ ajụjụ ajọsụsi anya jụọ ajụjụ ọ bụrụ ana na-achị imeri ya bonanza mana amara m ma ọnya tụọ kpam ka ọjọsụ ya na ọkwa ofu ebe ije na aja jụọ ajụjụ haro good evening. Hi, good evening. This stream today. Gịnị na-eme ha Chineke God na-ekwo na ife anyị na-agwa gị ịgbagba ọ dị pointed na ka nsi afọ ya na-ekwo na ala ịma ala dela o nwetala otu ejidela ala ndị awa bụ na ị na-asụ ịtado ọkwụlụ ofe bodo iwe na-ewere ike ebe ọ na-adịghị mma hel Chineke na nwa nke mmadụ na-akwa ya lekwa ya bụ efe hel na-ekwala ebe ụwa ọzọ ya Chukwu ka ọ mee gị nwoke afọ dịkwa ya but you can see some things like this will keep you going. What is all this? What is all this?
Things like this will keep you going. I'm an only way mepụta things like this will keep you going. If you things like this, they keep you going. In edge, akwasigoro gị si nata n'ụlọ. Nene n'anya you at the end na kọwa since ọkụrụ ebe a gbaga m ya enụrụ onye ka obi dere jụụ. Never go me Diego officially. Can I forget she's birthday? What's going on? Even in your audio, I do okay with visual, but all I audio, because it's an audio. I have audio. It's your speaker. Mba. I had an idea, but even I do okay with the visual first of all. For the visual, in fact. Chineke ogene na afewe ịgba wai nsị na we no obiadobe isi those ogene na emefe a and ya bụ nwa the fluffy ina-apị ta abụba ara na-atọ gị ma gụnwa onwe gị a na-ekwu ife a ị ga-echekwa na izobere ikowere nke gị n'uko I'm not for how fluffy you are. Yes, we're speaking of fluffy. Go on onwe gị mafu na-ebu fọtọfọtọ pụọ ọ gịnị ji ihe a fọtọ pụọ ọ bụ nke ibubu uche na ihe bụ ihe nwere ya na-ekwu unu bụ ndị eji dozie ụwa ka ụwa na-agwa nkiri ndị a na-ayọ 360 nwatakịrị aka ekwu ọdị na nke bụ afịa unu anaghị ya 360 okwu kọma na afịa nkịta unu anụbe ma ọ dara obi unu amaghọ ma chukwu gwara ya chọọ 360 ka afịa unu anụbeghị nnu n'okwu ya fluffy enwere ndị fluffy na-adị mmanụ mana fluffy dị yes, you just try ebe ị ga na-afọkasị things ga-ebi ịgbago ebe ọ bụ na ịkpatụla aka arụ otu ebe a na-akpọ arụ niile bụ otu ebe ọ bụ na ịfanye n'ụfọ ọkwụdị ya ga-esi egwu mara eti akwa ntị m ọsị gị gwu ya de ma n'anya biko si ya na nwa volume biko na-enwere iwe nwatakịrị a enyeghị ya volume. What's going on? Nsị gị na even those dị ala ọsọ ịpụtọpọ ọ gịnị bụ ihe a nekwa na ife anyị nne nwatakịrị ine ya anyị fụ na ife onye akọnji adịrị ya na arụ one bit. She's very happy. Very happy. All your August also here and choco. Ikwozana. Ikwokere nke wozana. Obro bụ Jesus Christ. Ogi bụ Jesus Christ ka na do. Ogi choco. Ikwokere ozana. I wish no audio kind of audio. For the first time, ndị mmadụ amaghịdịrọ ma nwere audio. Akwefu ndị na they don't mind. Onya ki we for that ife dị n'iru amaka. Onwezi onye che my phone egwu. They don't mind audio. Yeah, hey, back. We're going to since here and eme ya. Osibiko si mụ na esi ọnwụ. We don't need audio. They need soap. So yeah, they need soap, rather. Yeah. Mara no audio already. Combine.
anya odu ga-adịrọ mma ịbịakwu combine ya with visual oh yeah shoko me and chicos well go nwe na gị na-anọ n'ọdụ ọnụ biko ụmụ ala yes is it something you build up the arousal and be because onwe bụ ịbịara ozugbo ịgwabala fiwe ọnụ mebe chọkọchọkọchọkọ you know ekwesị inwe nyaje bịa nyaje kene bịa ekwesị inwe like a build up n'ala first of all n'ala ekwesị inwe ya like a build up ka ọ hapụ ịbụ ịbịara n'ala ozugbo isi gịnị ada n'okuzi kedu ihe na-eme ndị a unu amanye m ọjị abịago ọfụma ma adịkwa cartoon back n'ala dị gị mma ọ gịnị dị this girl is so cute. Yes, that's what they're saying. The girl is very cute and smile. No, because Kerija, we can fight. I meet you. How that we will be again? Oh, again. Oh, my canal. Is that the problem, Mark, or why? In a new morning. Can you hear me? Hey, Hannah Bamba said don't remove her again. But what of what audio? I'm happier without audio. Say yes. They don't even need to hear from you. They just want to see you. Hannah 360 waga. 360. 360 waga. Hey. We can't hear her. Una need the audio. Una need the audio. Even wine Nigeria, please, where do you stay? Very strange. No one find you. Now what on Nigeria, where do you stay? In Kezubo. What is this? Even without audio, bia mu nketa na aboni leba mmawa nti. Ya abroad ncho. Send location and I'm coming. Ogene na afia. Ndị oke mkpi ogene na afia no biko no. Where do you stay another? Akwefo ka mme ka nju anya aju ka nwete big baby. Waga. Hi, big baby. Digelo nwete kwa no audio. Digelo nwete bo audio but ha si na ha chọrọ I need the audio. Just come actually be mama, actually be here na chukwu na tele. Just mewa hana ba mewa nwazikwana nwa wopi again. Ifugonya ụmụwa. Ofokwu aka na ekwu ụmụokwu na like ife dị n'obi. Una like ka ife bụ no na-ekili anyị na-akwụdo ebe a. Ịna-afụ is 5-star general kwa onye nwe star na-ekwu ọsị gị Messi just dey there. I'm only allowed to remove her now. Just tell me what do you want me to do? You can't do anything. You can see 5-star general. Aura in the house. Nanya. But I would get la maka mo abudi wine self o me di ko se me chose me wata siko. No I would get la maka. Even and they are where this medium I know ya. Half la the jealous. Banyo audio nya ko happy nya information. I'm just kind of time for me where your location, what's your name? I'm no. Fajo Daniel Ogbi my never I can get just see a location and I'll go see I. Neno kande man neno hende man na gbanum here. Mgbe tiere m ihe mgbe party me here. Na mmadụ say what him.
If you remove that girl again, I will fight you. Eh? Okay. Okay. Oh, okay. No problem. If you go, about more remove, never back come the. Never back come the. Hey God, but I already get a lot. Already get a lot. Eh? Oh, well, Sala na Fuanya. Can anya no have Sunday. Akwa enyi ya bread buni na pione menyofu. Nofu. Come on, only him bas na we ani na what. Hello. Hi. Fine things in the house. Udo day. Eh? Kedi for na call vacay. Nka vacay. Oh yeah. Good Sunday to you. Yes. Nka vacay. Vacay KJ. Nothing much. I just did. I just now manage. Okay. Yeah. No can be as well have fun. Huh? Hey, what's popping? Eh? You know what I mean? If ọ nwekwara ife eji eje ife na-agwa gị nke bụ eziokwu abụrụkwa ife ụmụaji eyi vake ha ma nna achọ dị gị ọ bụrụ m wepụrụ ya mmeti ikwu again ihe nna achọ bụ ka volume pụta na kedu afọ ya dị ọnụ ebe a kịta ọnụ ebe a biko cheka ntụtụ ya chi ikwu ha etinye m ihe ndị ala vake ka efere eme okay maka onwe nwa na-ebugharị nnukwu ala ebe a na-atọmenti my people the ala dị bad the ala dị nwa jaa ọ na-atọmenti ha chọrọ itinye ihe because na the girl pụrụ vake ndị mmadụ alaikiri ala like this ugoro eziokwu ama m why nji ajụ ego vake you are the right person to ask this question eziokwu you anọ m n'obi ndị mmadụ so amarọ m ihe ndị mmadụ first thing first ha laikiri ya ịgafe ị na-enwudo anya ndị mmadụ na ya ị na-enwudo anya ndị mmadụ sometimes ịnọkọta inwudo ka ị na mmadụ anya nakwa ebe anya ya na-agị n'ala sọstin ọ na-eme katun ọ na-eme gị okay ịnọkọta like this ka ịmago umebi gị na nwoke a na-akpafu nkata mago ezigbo nkata ọ bụrụ na ya na-adị ihe na ya na-akpa ihe ịmago ka ị na-ezikwa ya anya na inwudo anya ka ọ nọ n'ala gị nọ na-agafe ọ dị ka last week so na-agafe ị ga-agụta ihe mfụkwa ka mmadụ jos were anya na-ene m chi na-emume ịmago mana anyị adịghị n'ala like this ọ na-eme chi na-waga anya na-epuo dị ahụ hey eziokwu so men like ala yes but ọ na-emezi m ka ha kazi like ya ike karịa ara mmadụ so ịmago so ọ depend ihe mmadụ chọọ wee ndị chọrọ ndị wee ara wee ndị chọkwa ndị wee ike so ọ depend ya mana ala ga-ebugodo ụzọ flash ya ike dịkwa mma ike dịkwa oke ike bụ standard yes onye ọbụla chọrọ ike you know but mere eji alụ n'ike nụ mana ala dịkwa mma ala mkpụrụ aka mmata na ndị mmadụ like kwara ya ndị mmadụ like na ala na well they love ala Timara because Timara na ebe a ụmụ nwaanyị like gwuru ala eziokwu
Oh, one day guy got go tea hell. One girl like that, man. Ima go na kusimu na ajumu na man, no 2 girls, all those things. See biko posi na may attract. See biko posi. Ala gidi mbobo ma gonwe ibu. Ai ni obo ma ala. Hey. Inwere ya. Inwere song. Hey. So depending. Ihe na ajụghị bụ ya bụ ala because ama nwaanyị ji ajụrụ gị ịbụ the rightful person ọ na-enwudove ị na-anọkọta ịnekọta anya efu anya mmadụ because nke ike bụ ọkwa mgbe mmadụ ji gaa gị n'azụ gị na mmadụ na-akpa nkata face to face inwudo anya because ọkwụfuru otu ị nọ onwe nwoke ọbụla gị na ya ga-akpa nkata face to face anya just kwuru straight on top us. But sometimes he royal we can happy in a nigga somehow. Eziokwu ya mana umago nwoke osinade hey hasiwago lesi diala hasiwago I like this girl. Don't worry, I got my page guy by akwifugo ihe na dem moon. Senior man, be trust. I'm ponya, say I like this girl. I'm ponya later. Ukuga no na bia palakaino. Nwa di egwu. Abo meche na sigi na ala de mma. I would like the girl na marriage straight. Hey. Hey, what sorry yo. Ibatal. Afọ sorry, ejem you a year. Mana ma phone na. Ira phone. Mba cheke po batakwa. This page is not showing. Please show us. The page is not showing. Yes. Nne. Edema in the sense that ara ne matrat. Ikiri kwa mma very okay. But ara sukwade ihe a na-eme. Any day, anytime. Are we in gray? Are we in gray? Because ara sukwade ihe a na-eme. There's no two ways about it. Oh, hasi. Ne page ya Daisy. Ne page ya here. Njenra anya. Nene anya ofuma. Ima gba touch. You know? Na gwa nige na ani gba touch. Funa nwa banye. Ara so. Hi. Ala de kwa mma na gwa gina ala de mma to God. I'm not disinterested though. So I check one normal thing. If you don't know, now you know. You have to go. Maybe na problem gonna ababa na ina je yichibie ezuye emenkozo. Man, I know you know what you got. You know. I know you know. Mbe ga yicho normal. Many winter akponwo ya. Eziokwu. Winter akponwo ya la. Ora de mma. Eziokwu amali mma igosi na summer. Mba summer bịakwa ebidokwa n'isi. Yes. Waga. Ọ bịakwa still I can't hear. Asị m wepụ comment. Adịm anụ ihe na-ekwu bara adịm afụ gị. Ndị 5G just na art. Konkosa this evening. Ama m ihe na ndị 5G ji. Cartoon. Cartoon. Cartoon, how to go? Discover a sparkling clean home with UK Global House Cleaning Services, your one-stop solution for cleaning, fumigation, and real estate management. Are you tired of spending your precious time scrubbing, sweeping, and dusting? Look no further. Sparkling Homes Cleaners is here to transform your living space into a haven of cleanliness and comfort. Our services go beyond just cleaning. We offer expert fumigation and real estate management.
Cleaning excellence. Our team of dedicated professionals is armed with the latest techniques and eco-friendly products to ensure every nook and cranny of your home is spotless. Fumigation expertise. Our fumigation service will rid your home of unwanted guests while prioritizing your family's safety. Real estate management. If you're a property owner, our real estate management services are designed to simplify your life. Call us on 08132115 for 02. Follow our Instagram page at UK Global. Also send us a message on WhatsApp by clicking on the link on the description. Your journey to a sparkling, pest-free, and well-managed home begins here. Let's make your space shine. Afọ Bengo zoko. Inafia. Na for the guy. Inafia. Inafia. At least my brother, I'm trying again. Ebala na da abawambo ma utaka unwasi pulo nukwala bieba last time. Nda court off, I can't see the ala. Everybody na for the ala na etimpu. Hey. Amoro you one girl like this. Otu anka kwa biata haji chie no samon. Last Friday, gancha na eti hey na kwala. Mu ama ademafu. Ala che gbam here. I had to switch to computer. Come well. He went for the ala. If I now. Is similar important? Is similar important? Who said that? Because ala they're important. Even below busy a joke to you because I want to. Because I'm important. But you wanna say now, I'm not gonna do that. Over a thing. I'm not is a thing. Okay, can be able to Baba. Okay. But no, the thing is, I think it's 50-50. I think it's just 50-50. Someone walk like Lala when they like leaky. Oh, you're gonna wait for you like it. But some you need the boala can't even name. And go ala dempa. Oblugo di ando kwasis. Memebo CMM. Na kwani ye dị n'ala. Ihe dị n'ala bụ na ndị bụ ndị ezigbo ụmụ nwoke bụ ndị ezigbo ndị ala. And abịakwana n'ala onye ka ndị ekwu ọ bụrụ the magnitude size dị important, but imogo the feeding bottle for size guy. Hey. Or gonna be here. Oh, I cannot do cartoon. The nipple school. About the size, the very okay. Many for nipple. Hi. On a jersey. On a jersey. Onya can do na gwana ge build up around that nipple. Or if I get into practice. Instead of I just abenala, I go bajava nipple, just have a nipple. Never at least can well some routine before I javen a nipple. If you like in the Western conference, like in Kun, it's gonna be like a landmass. Imago. Okay, lateral sides, the other circumference. Or turn qua compass. Lateral qua badawa. Isolating that nipple. Yeah. But he will brush you, but now I feel good. Number one, I'm blue okay. Now you na basala lala need the fluffy. Like the ala need the okay, only did very soft. Only mean of Obraba itani pumba. Okay. Okay, na minke na pinka. Yes, nani na minke na pinka. Because I fear robuni na producer so nipo mo refugee de tela. You need hold something. You could not carry a kid dear bawa. Especially in there they grab it, but they have no in the tuna. What has to go?
Imidile nke ya mudote noti abịamụ ịta nipụ. Ke need m ihe na-eme ka njụọ gị ebe mụ si abịa bụ ya bụ nwudote ọ na-adị unu mma ya nwudote like this ọ nwere touches ọ nwere sensation ọ na-aka mma ijide ha abụọ ijide ha na-abụ at the same time ịma na the longer the better the longer ị nwere ike just gbadara weta ya otu a tii ya na-eme ya cha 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 ọ dị nso ịghọta ya na-abụ ọ dị nso otu a hey ọgụ mara ọ dị beta ọ na-adị mma ijidecha ha na-abụ at the same time ka ọ wee spark ya ọfụma because ị isolate ya ofu ọ dịka onwe ebe current si eliki gị na nke ọzọ na-esezi okwu dịka ebuzi ajọ mmadụ ife abụọ kwa egwu ịma ndị oyibo si what you do to the left hand mekwa ya to the right hand so arapụ ya don't isolate oh yes so na nwoke nwego ofu ala jebe na kuntus na o mere ọfụma mba just no pụta ṅụọ just jee ṅụọ ofu ala ha abụọ oke iyo need iyọkọta ha abụọ mekwa onye a ka emere ibie mekwa enye marụ experience ọ bụrụ ịmago jezu arụ o nwere ndị na-asị the left nipple is more sensitive. How true is that? I don't think so. Maybe it depends. Oh, no, Adana. Because some people. It depends inside the reachable, or by left, right. Or boy, yeah, they check. Oh, yeah, and I think this one for marriage. Well, no, why you? If you are married, my marriage. Well, the tattoo, this guy is not here. I said, okay, we just focus more on left nipple. If you want to focus on left nipple, I always tell you people here, ask for manual. That is the standard practice. For you to be a grandmaster, before you be now Sansadan Kabuka, okay, be retired general of forces, you have to pass that stage of always ask for manual. If you go to Wagana, left the other choro, maybe your brother side there. Engage the two. It's an artillery force. You take a position, connect the two together. The longer the better, like I said. Ta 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 ta. Hey, you tell me. So you already got what it means, and you know what they are saying. You know. Yeah. So it's gonna be a nice thing. Open a guy na anata manual. Unu ane nyekwu. Because they say. The general say across the board buna ala left na toto yes inweta imudo na anọ onye nke kwupuru ya n'ọnụ ya just ịpụtara jebe de onye ọzọ ka na-egbu onwe gị jo ipere ya na jebe de je kwekwazi ya nke ọzọ na-agba ya ka egusi ma ebe ọ bụla ya dị ya mma on a more serious note, right? So the left one is good, the right one is good, but the main thing I could get into notice: don't isolate anybody. Don't isolate anybody. Eh? Maybe.
Yetego. Aquake. When I see me, you don't act porn before. No. I'm commenting. The only thing the day abuna, you're gonna wonder we can see Maro. Okay? It's very simple. Anama Juba Juju. Simple. Why do you can do it? No connect here too. That is the question. But who know I do? You whatever na asira go na ala kebe. You put that I mobile ala kebe. Shoko. Manda gasira age no isa nwanya afere no ye niile. You put that I buile kwe e ma mo onye na ide asa afere mo nwe ihe oji akporo. Yetego. Ebe si abiko nne ekere mmanụ a ka esi anya ụgbọ ebe na-ejere gị ozi nwere ike ịdị surprise sị ịkpadi ya n'azụ ntị connect ya nke ọkpa connect zi oklitu ya ka dozie ya na ọ gwaghị ihe niile a ọ gwata gị ihe niile a ihe ị ga-emezi bụ just connect ya nyebia ihe otu so ihe like ikwu bụ na ị na-ala ị na-enyegodo manual ma jụrụ gị inyepu except na ịchọrọ ime enjoy if you try just me ọ bụ na ọ dị gosi so wee be na aga happy ihe manual but ịchọ iweta full experience kọwara mmadụ ka ọ ga-esi wee rụọ ọrụ and all this nya bụ oke mkpi anya akọwara because ịma kind like school ọ bụrụ ihe niile akụzi ọ bụrụ mmadụ niile akụziri ihe ga-efori ihe akụzi pass ya ọ bụrụ otu onye ọbụla pass. I'm retired anyways. Active service retired. Well, ask questions. That's why I'm trying to, ndị oke mmiri abịa na game. Ask questions. Nwe headache ya. Onye ji a na-efu ụzọ. A na-agwa gị na efe abụ arụsị agba ọta efe. Chena boss ụgbọazị. Yeah? They are saying, send me, I can do the work. Send me, I can do the work. Because you cannot. The thing is, how Mahama can market. You cannot. What if I'm market? If you go, I feel man alone. I feel to go car. Yeah, it's a the which I go so. And I'm man of a market. Okay, no, na market now. Okay. Right, guys. Yeah, I'll get it up here. By him, what the man I call on Danya. Because after I go and then I say, what send me. No, I'm not like a judge so that Kamaro, a man capacity boom. Before Sindo came BBC Jeg. Yeah, but I will go the waters for need okay. And it's bad condition, sad. When you were. I'm born before in the first place. Now my cage then I'm sorry. Not the same thing, but see, Magono, I depend. I send you a DM can kill you, can for you had the can weigh options. No one in fine you. Tino Black, I don't for not fully taken, not fully taken. I love her already. And I back while. Yay. I love her already. E ka funu okwo nya ndo oke. Women do kwe nwoke utu ya mena na everything that I brain I wipe. Ugu ya mena na I wipe up him. But now never you were like on the other side. I hate him had this side, but never like on the other side. How did I also, I have bread. As you go, not back to factory settings.
Hey, okay, deep, eh? Okay, be the bad. Okay, for eh? Imogwe okay. I mean, I mean, I think you know okay because hi. Obiara and is penwe brain and wipe was zam. Mana ha wete ya ha na-achọ aya ha Oh, clear. oh, jere na there photos bo. Ọ dị ka gbanyere ọkụ. Ama. Ọkụ mmiri na-enwu ozugbo ọ na-afụ ihe niile na-esi ọgịrị. Kedu ihe na-eme ebe a? So ma na-amalụ ọga ndị oge mkpesi n'oye. I'm not like that. If all I see, I'm not like that. Kedu ihe ị chọrọ achọ? What do you want? Do you want to marry? Ị chọrọ ịnụ ya? Yeah? Ndị oge mkpe gasị ihe a. You know? Oh, ya ka ndị isi unu ha were nwayọ na yeah, I like discipline okay mkpi. But ọ dị ka ụmụ nwoke na-discipline onwe ha. Shino Black. Waga nna ya moto ya mere. Ke odi moto ọ mark ka ị na-anya. Ọ na-aya onwe. Mana waga maka Chineke nwa bụ ọ gịnị n'ezie nwa. Nwa bugode afọta ọkwụrụ ọkarịa. First question ma jụrụ ije na page agba touch gwa m eziokwu. Agba m touch maka mejọ ọzọ ka Maria kpatara. Kedu page ọ na-ekwu maka ya? Gụwa abụghị njere kịta ihe pin ozugbo lọsh ya nwa first person njere nwanne gba touch send ndị DM ori ememe fọrọ. Osi efozi da send. So gba touch send ya ma DM. He said, I reply, come send this, come TV. We didn't come send. Yes, for the app, so on the children. Just come and just send. Okay, be the man. Waga maka if we Chineke rọrọ one day kene ya n'ọrụ n'ọzụ ọrụ nne Chineke gọziri gị ọfụma maka chi o yere gị ihe niile goribe Chukwu afụga gị na ya bụ ị na-ekpe ekpere na-achị Chineke tansa sọsọ tansa ka ị ga na-achị asịsị n'eliti nọ sọsọ tansa nwa enwere ike sometimes o nwere ike na-adapt onwe ya but I like these words ọ na-anụ anụ na city ya anọ m na city ya kịta achọrọ m ga-ebuku flight na enu m na-esiti m na-esiti ya just one hour flight erugokwe m city ya were ọzọ m na-arụ n'ụwa ihe mo ya na change maka Chineke ihe mo nwa mma mfuzi euro mfukwu euro shike mo ogbo n'ishi akwa ifuge ya ahụ na-ekwu ebe akwa ihe niile gị n'isi awa oke bi ga-agụ iyi with me to God sị gị kwefu ihe a na-ekwu ya ka ọ tagoro ihe a fensi mba waga mba agbanye ọkụ ozugbo waga o wee dị iche mba ha ncha niile dị iche mana kwefụrụ nke a bụ nsizie December project sharp maka chi nye gị invitation December ihe niile a na-eme a na-agba nkwụ na-eme wedding ihe niile December project ọ kwetara na ozugbo were ọzọ December nne ihe ị na-ekwu na-eme talking stage ị ga-ajọs ga nụrụ ya nne ịma mmeta atụmarị ga-esend go gị CV sendere gị ọgwụ isend manual go ngụọ ya anụmazịrị ka ihe inego nga ya na-agbago ntụ touch fụ na ibu ihe dọkịta si m na-eri 4 times ị na-ede ma ezumike. So it interested in Tatoma. Is that what you're interested in? Tatomari. You got to stay to marry before December project. What's your name? Yes, now December project. You got before the December project. What's your good matter and just December project because after me, Doctor Shimune 3 times a day, 4 times a day, 5 times a day. Not even like. Man, I'm going to do from 3 down. Even if I'm feeling, I like a picture I just do it right here.
You get them so that gonna walk off, man. Because I'm not going to go here. You can deny us tomorrow. Huh? Always you go. I see your blog. Make ambiguous claims. Waga. Na wagi ya witata anya manya. Obuna ya manya waga na anya manya mani ya bu witata anya manya. Nwa abi ya doto shimuni. Oye fi ye de manya ku no dum. So Ibru nka now. You call it a day. I am. If you come back, Makachire can get it right here. Inge young one boy. If you come back, no more. It is sure they got it. Equator, any other come and can Equator not got it. I'm sure. I can't wait for me to free and alive for Zokona. Man, yeah, and man, ikiriche DM, or was in some years, or is one member. Okay, I didn't try your lock. Yeah, I don't know about try your lock. Okay, I got to lock steady. Yes, now. Man, if you don't one hour, if you want to be a doctor, so she and yes, Uncle she must try your lock. Only tie you have complete. One the cheap December project was good. Wine does. I open a good metaphor. Some wine does. Yes, you go. Add the 4 years. I am a quacky or that come on my God. Obero macha na-ekwu okwu with voice in a yam sense. Imekwana ncha m gwụrụ sense nna chọzọ egerechi m ncha nna akụ n'ebe maka ka maka ọ ga-nye m ncha mba mana n'eziokwu waga joka part ọ sị na m yes now December emebe ife nye gị invitation letter n'enu m na-esiti gị na-esiti m sensi hedi biko ka nna ya ogi sensi hedi biko before mkpọga ebe a sesi eri nọ somewhere na awụnye ga-aja na tipins ọ na-awụnye ezigbo aja before mkpọga ebe a o nwere ihe m kwuru asịrị m agwa I was talking to my sister asị ya nne you gotta be careful for these people nwoke pina abụ amụ ya kere agba brain ya wipe o nwere ihe ọ na ma nkwu I love you past my mother. Yes. Afugo me here. Mana waga. Waga n'iru Chukwu na n'iru mmadụ. Ka igbo wa yezo. If you like it, when you need roti, you share anything. Ya no we aga mad with action with you. One nwa bụ nwa ọ ga-abịa idowe n'ụlọ. Ị na-anata agụsị ịgbasa ọrụ. Iwo ọsọ na-ana. Ewe m hope. Imane na ya n'iru. Because you have made now you got it happy. Maga just negodo nwa. No do stand na na-esiri m were ihe ọzọ na arụzi. Just ncheche na ọrụ bata like this ịrapịa ya ka o si agụgụ na ịrapịa nwa ka esi ịra nwa ka o si agụgụ na rapịa anya for like 6 months with ka o si na agụgụ ịma ha na-eribiri okwu eribiri mere ya bụ na aka eke gị ya bụ ka isi ekwo ihe a iri okwu a ị ga-erikpọ ihe a before yeah, you get people folk before 1 year. Yeah, whatever you it was always book kwabam. You see here kwabam. Why Bulani kwabam? You get you one. So that he may reach in this in 2 years. Then he Takwa Street again, back to come back. That's the one. That's him one half. Yeah?
Mana ịgwa gị eziokwu aka kere nwa agbụ because o nweghị ka nwatakịrị dị ụtachi gị na ọ dị si mgbe iji ọgwụ wiki n'obodo nwata nne maka Chineke ife ọ na-antị 360 ọ bụ na view eruru 500 ka mmadụ ya kpatara n'obodo ndị na-ajụ ha mana onye abụọ na onye ọfụrụ ebe a na ịmazi ya vake abụrụ na new person. Gee ntị anyị na mgbe ahụ mana ewe ihe dị iche nkọtara gị yo mgbe ahụ ọ na-adị na-apụta ọ na-apụta asị owike ọbụna aka kere agbụ mgbe ahụ odeghị ya edukeshọn odekwa mana ifụrụ tata ifụrụ o yere anyị ezigbo edukeshọn aka ekere agbụ mana m na-ekwu onye na-aka akere ga-agbụ ka ọ na aka ekere ga-agbụ biko ịdị free okwenye ya ọzọ don't worry m gara itu mmechi anyị ga-akpa na DM December anyị ga-eva waga invitation letter ọ ga-abịa na ọ na-emela Chino Black abụkwa na ịma ha ma na-egwu casted man inwe ekele eche na ikwucha ya ka izo ịdị amakwago ya ekwezo Sesi Henry na Abamba na-asị she is taking Chino. Sesi Henry ọgụ weruru ya. Ọ na-agụgụ. Ọ ga-abụ onye ọ na-agụ n'aka na pakeji ka ọ ga-esi wee bịa. O wee fụ nna m ka ọ na-ekwo ekwo because nna m na-ekwo ekwo. Ọ sị mba ka ọ wụnyere ya aja na chipins ka o si ebe a pụtawa. Sesi Henry biko nwanne biko ekwukwe na Sesi Henry hapụ onye a aka ka o zuo ike. Kedu ihe ọ bụ? Nna negode eze nwa dị anyị Jizọs nne-echigodo ọchị ebere ọ kwesịrị ị na-enye anyị pictures nyekana anyị picture nye anyị picture mgbe picture itiri ebe a dịgo tinyela anyị ya na biko anyị na-afụ iru gị nnapụta kịta just nye anyị picture ihe 1 minute ka njọ style itinyere anyị picture m tinyekwa oke pe ọbụla ga-etinye picture pụta ebe a kịta o buru nwa na-akọ ya m ga-akwado ka nwoke wee pụta nwaanyị jos mapụta ị na-ekwu okwu ikwe kwado ka nwoke chere ka m bịa ga-akwado ka nwoke so that ọ na-afụ di ya ọ na-afụ ya ọ na-ekweta na ihe na-eme na ịghọtago dị anyị ọtụ ka ịchọ anyị na ọ bụrụ ọtụ nnapụta kịta you can't prove me wrong ọtụ ka ịchọ anyị na Haro beautiful something Haro kedu ije ị na-ababugo mgbe gị mụ anya from here igwe oke oh you are not Igbo. Hello. You brought me up and I told you I'm not Igbo. Oh, and you even still came back even though you are not Igbo, so you are enjoying it. Well, I don't really understand much of what is going on, but you guys are okay. Let me put it this way, yeah. I like happiness and joy. There's a way you guys Igbos act around each other. You like each other. You're happy. You speak your language. I like it. I mean, I don't understand what is happening, but I have an idea, and I think it's nice. So that's why I joined. Oh, that's beautiful. We like that. That's beautiful. And you are part of us now. Okay? Hi. Yes. You are part of us. You are very beautiful. You too. You're beautiful too. Thank you. Yeah. Where are you from? Delta. Oh, okay. Close by sister. So she's not too far from us. You know. They are saying you are very fine. This is what they are saying. Thank you. Yes. Thank you. Yeah, I've just always admired Igbo people. No, for real, though. Some people may think it's capping, but it's true. There's a way you guys behave. If you guys see each other anywhere in the world, and the person speaks Igbo, it's just the kind of love you guys just give each other. Like, you're just happy. And it's nice. It's nice. That's good. That's good. It's a good thing. That's good. That's good. If everybody behave like that, it would be nice. Yes. Onajun, where is she from? She's from Delta State. As we're going to tell her what we do in the house. Don't chase her. She already knows what we do. You know?
I know the question you people want to ask. The question they want to ask is she single? That's the question they will want to ask. Is she single? Huh? You say? What? I say the question they would like to ask me is she single? They have said they are very beautiful. Yeah, very beautiful. Is she single? That's the question. I don't want to answer because I'm sorry, I don't want to pronounce. Okay, Sawaga. Your page, you people are very dangerous. we are. Are we? Are we dangerous? We are too spoiled for this page, for the love of Yay! Waga, let me be going. Okay, so bad. Thanks for coming. Udo. All right. But so my dear, say we are for this page where we spoil. No, it's a good thing. No. It's a good thing. Like it's a nice thing you get. I'm just saying. I'm joking. I'm just joking. No, don't bother. It's not a big deal. We know we spoiled. We know. We can't deny the fact that we are spoiled. You get me? Yes. But the thing is, we are happy. And the happiness is what brought you, right? Yes. So let it be that spoiled people are happy. I don't care about them. Okay? To report. Some guys say they have a question to ask you. Should I bring them in? No, meanwhile, I'm not on interview today. No, okay. It's not. Yes. We appreciate you coming, but tell us before you leave us. Okay. Are you single? Yes, I'm single. Beautiful. I'm not married. Beautiful. So that why I try to say this is you already know we are dangerous, and it's not fair you being a married woman and boys are using soap on your behalf. Okay. Hey! True report. Yeah? Ndara say I don't win lottery. Which lottery did you win? Chino Black. It's all you go see me here. Eh? Are you single? That was my question. So that we get the whole atmosphere popping. Eh? She said the truth. And we stick by the truth. She's single. Probably searching. You know? Yana ayoko no. After going to we manyekwa ayoko. Eh? So ihe na-ekwu mgbe a ị na-ekwu ya nke ezigbo ka ị na-ekwu ya nke ihe na waga akpụkwara m mmiri n'ọnụ nwanne na-eche nche eji m ịma na epin dị ten jegodije mee mago nkiri nwanne gbaa tọọchị ịmagoro ihe ha na-alụ oke mkpi mee zoom mechie zoom ihe niile very very important mekwe zoom nwanne mee zoom ihe niile oke mmiri na-ebulise tii global hapụ okwu ise global amateur oke mmiri ga-ezoom stawa ndị ekwe ọbụla ejidere n'ụwa ọ zoom ji ejide God, because kedu ike wi zoom ka kwado si ị ga-scroll gafere ị ga-just scroll gawa ebe ị na-aga ije zoom ị na-zoom waga ịgbara ị ga-eme ya zoom so that ịghọtago ihe na-eche ihe niile isi yes ihe a bụ ihe dọtọchi m na-eri ka ị confirm ọya ọfụma ịdị sure
Ịghọta go uche ga adịrị n'ihe na-eme. So that ashizi gị see efere ise efere ọfụma. Ị mara ka ị ga-echisa gị efere. Ịkwado ya kwado. Ashizi n'ala nke left ka a na-like. Amechiche ya ike n'elu akụ. Nke ọ chọrọ anyị ya. My sister, come back. We need to. I suppose you finish it. Oh, one thing I tell very important. Berry. Come, let me see this in 5 minutes. Nanya ka nkwa gezo. Ya bụ kwa ka ihe ikwu ka ị na-eje eme. If one na bambara come say, see this man is not ready to marry. I'll see it already. Eh? Na the rate you dey zoom here. Na progress to worry. Because ni ka get zoom ka no n'iru. That's serious. Yeah? Even unlikable, the word you use unlikable, a retire. Because yes. Okay, people, don't look at us. I retire on active service. What I go? It's not. It doesn't take away your bishop, but it's just you are retired. Hang is your boot from active service. Oh yeah, no. We came to patch it, but they are back, man. I got it. I go first. Just if you're telling hang ya. Just weapons here from active service. Obro ya bụ na service adịrọ. Your man is active. Obro mgbe ọbụla na-akwụgharị na-achọgharị. You know you're on active service, but once an okay please and retired. Yeah? So here I like the point in a make. No. Get where like this. Start to marry. Serious. And it is not serious, it's not serious. Intention. Intention ega, but gabe. Gabe. Oh, Hemeria. So, I try to cut off.